iji wee fụ na ndị ofete obe ndị amaghị ọlụ agaghị anọ na otu jikọtara ndị ọlụ injinia na ndị ọlụ injinia na Anambra steeti nakwa ịfụ na ọ bụ ndị maara ọlụ ndị azụrụ azụ bụ ndị nọ n'ime ya nakwa ịdị na-eneba anya ịmara ka ọlụ ndị ọlụ injinia si aga. Gọvanọ Chukwuma Soludo eguzobego kọmitii abụọ bụ ndị nke ga na-eme nke a. O mere nke a na International Convention Center dị n'Awka. David Okpọkwasịrị n'ebe a ma wetara anyị ozi a. Ya bụ kọmitii abụọ ahụ bụ nke onye nọ n'isi ha na-abụ bụ injinia Victor Meju, ebe injinia CY Aneto ga-abụ osote onye isi oche nakwa Maazị Basil Jang bụ onye ga-abụ odeakwụkwọ nke kọmitii ahụ. Kọmitii ahụ bụ ngalaba eguzoro iji nyere ndị ngalaba Engineering Regulations Monitoring bụ nke ụlọọrụ Council for the Regulation of Engineering in Nigeria (COREN) guzobere iji leba anya na ka esi agba mbọ hụ na ndị na-alụ ụlọ nakwa ụlọ ngo dị iche na-alụ ya otu esi chọọ ya. Mgbe ọ na-eguzobe kọmitii ndị ahụ ka Gọvanọ Soludo bụ onye nọchitere anya na mmemme ahụ bụ odeakwụkwọ nke gọọmenti steeti a bụ Ọkammụta Solochukwu Lobelu nọrọ kwe nkwa na gọọmenti Anambra steeti ga-aga n'iru ịkwado ndị ọrụ injinia iji hụ na ha na-alụ ọrụ ha dịka o si kwesị, ebe ọ nọziri rịọ ndị otu ahụ ka ha leba anya nke ọma ma hụ ụzọ e nwere ike isi na-alụ ọrụ dị iche iche nke gọọmenti nwere na-etiro nnukwu ego nakwa ịlụta ya otu o si kwesị. Onye isi ụlọ ọrụ COREN na Naịjirịa niile bụ injinia Ale Rabiu nọrọ kọwaa na kọmitii abụọ ahụ bụ site na mbọ ya bụ ụlọọrụ COREN na-alụ iji hụ na akwụsịrị nsogbu ụlọ ọdịda ma ọ bụ ụzọ imebi nakwa ụlọ ndị ọzọ a na-alụ tupu o ruo mgbe a tụrụ anya na a ga-ebido inebakwa otu esi rụ ya anya. Onye nnukwu odeakwụkwọ nke ụlọọrụ Ọkammụta Adisabero bụkwa onye kwuru olileanya ya na ya bụ kọmitii ndị ahụ eguzoro na Anambra steeti ga-enye aka ịchụ ndị ọrụ adịgboroja n'ọrụ injinia ọsọ ụkwụ elu ala na steeti a, ebe injinia Chidi Obiudo bụ onye kọwara na kọmitii ndị ahụ ga-eme ka ndị mmadụ nwee ike ịtụkwasịkwa ndị ọrụ ha obi dịka o siri kwesị. Na mbụ ka onye isi COREN ahụ bụ injinia Ali Rabiu nọrọ duru ndị otu ya na ha yiri bịa njem ahụ iji gbapee ụlọ ọrụ nke COREN na Anambra steeti. Ya bụ ụlọ ọrụ bụ nke agbapere ọhụrụ bụ nke ga-enyere ndị ọrụ injinia aka ịhụ na edebara aha ha dịka o si kwesị n'iwu iji bụrụ ndị na-alụ ọrụ injinia na Naịjirịa nakwa na Anambra steeti. Onye isi oche nke ndị otu injinia bụ nke ejiri Nigeria Society of Engineers wee mara n'asụsụ bekee nke ngalaba nke Awka, Dọkịnta Ọdịnaka Okonkwo nọrọ kọwaa mgbape agbapere ya bụ ụlọ ọrụ dịka ebumnobi nke pụtara ihe n'ikpeazụ ma kwuo ọṅụ ya nwere na ndị na-achọ ịbụ injinia nakwa ndị bugoro abụrụ bụ ndị a ga-ebelatazi ahụhụ ha ije obodo ọzọ ije deba aha ka o siri kwesị. Site na ụlọ ezumezu nke Anambra kpọrọ Anambra State Convention Center dị n'Awka, David Okpọkwasịrị maka akụkọ ụwa ABS.